Hey! Hey! Yeah, yeah. I don't mind. Like that, yo, Amalicha. Oh, Amalicha. I never walk for the beautiful ladies. Imagakwa, name Adventures woman, African beauty. Some better one me. Although this may look like a time to sing dirges, our cultural values, which Achebe did his best to dignify in his eventful and outstanding family. I will amplify his entire body of work. Let me please stand on all the existing protocols, but before I make a comment, let me invite the senator representing Achebe to speak. Senator Chris. Speaker, this is Senator Swibo. I thought my name is the Uncle Ben. Excellency the Governor, protocol in the area, encouraging us and you. And they were Achebe. Okuma man because Mona Chief Mama will be seven. I am a Okuma. Anambra amwa elekutanya umu ikorobia na Anambra State ana nyalo governor Peter Obi aka mula ndị ikorobia na emekọni ọnwa ekosu wee abịa na ncha niile bụ gọọmenti ịbịa otu unu si eme ma ndị gọọmenti abịanyela aka ụmụ ihe dịka aka sekuriti ewetara unu sekuriti ihe dịka ego ewetakwara unu ego wee na-akwado unu ka ọ dịka ego nke unu ji erika ihe dị otu a unu abịalụ anyela aka nga na-abịa isike o na akwụkwọ a maazị Chinapụ nna gbasara there was a country nke ifo gbasara akwụkwọ a nke o si wee tinyekwa na obodo anyị bụ Nigeria. Akwụkwọ delo bụ ife ọfụ ka o dee onwe ife dịka ife mmadụ fụrụ maka na ọ bụrụ n'ụlọ ibe ihe a na-anabata bụ ihe mmadụ fụrụ ihe mmadụ kwuru maọbụ ihe mmadụ ji ime wee kute ya ife Achebe dị na akwụkwọ ya bụ ife ọ fụrụ na Naịjirịa ọ dịke ka ọ bụ wee nwee ike inwe mmụọ kwupụta eziokwu n'obodo ndị iro juru na akwụkwọ ahụ o dere ka ndị oyibo si akpọ ya that is without malice or fear. ya na-ekwu ife mmadụ chere maka ya ife anyị na-ekwu bụ ife dere ọ bụ eziokwu ọ bụrụ na ọ bụ eziokwu onye ọbụla ga-anabata ya eziokwu ka a na-ekwu maka ya ọ bụrụ ha n'eziokwu anabata ya ana anyị mana ife o dere bụ eziokwu ụfọdụ n'ime anyị n'oge anọ nyaba agha anyị ma ihe merenụ ya anyị na-ekwu na ihe o kwuru bụ eziokwu anụ onu anyị ka o kwupụta nna anyị bụ Achebe mgbe ọ dị mụ na ya na-anọ oge ọbụla na Disemba dị 6 n'arọ 2012 arọ gara aga gọvanọ Anambra zigara mụnwa na Onyechi Ikpeazụ senior advocate of Nigeria ya na ofu onye ọkaikpe ọzọ ka anyị nọnyelie na America. Anyị na ya nọ na Disemba 4 Disemba 5 na Disemba 6 o wee mee ife nchịkọba o nwere na a na-akpọ colloquium nke ikpeazụ o mere tupu ọ nwụọ anọ m ebe afọ
ndị gọọmenti Anambra gọvanọ Peter Obi zigara anyị gwụla anyị ụgwọ ya nọ leba anyị nọ likọ nwekọ aṅụrị ọnya bụ anyị ikpeazụ anyị na-efu otu mkpụrụ gị agwa nwaanyị gbasara nna anyị bụ Chinua Achebe nke anyị ejide n'obi wee naba ihe anyị ga-ekwudebe bụ onye mara ezigbo ife ya na-eme ya ifu eziokwu kwuo ya eziokwu bụ ndụ ọ bụrụ na anyị kwuo ya nwere ife ga-eme anyị na anyị bido gwaba aghụghọ si basị n'ife ọbụla ka anyị wee nweta ife nke gbasara anyị ife nke ga-eju anyị afọ onye ọbụla obodo ga-emepete ya ka anyị mụta ikwu eziokwu kwuo n'eziokwu ọmụ bụ Joe Martins Uzodike nwa bụ Commissioner for Information, Culture and Tourism. Mụ na ada ndị Igbo na-emekọ ha abịago n'ọfịs m n'ebe m na-alụ ọrụ mụ na ha na-emekọ ọ bụrụ ka mụ na ha mmalụ anyị dị mma anyị na-akwado okwufa na-etinyefa n'ife onyonyo nke Anambra ka ọ ga-abụ ụmụ anyị ndị amara ọbụmafụ ndị mara mma ha ekele Chineke na ịma mma dị mma daalụ Amalicha, I never walk for the beautiful ladies. Imagakwao, Nemagazi. The virtuous woman, African beauty, Samba the wine, Bali, Adandiwo. You look so beautiful, rise as the stars in the skies. Bali, amazing one. She looks so sweet, her steps alone will make you feel so dizzy. Her looks is as bright as the stars. Got you frozen anytime that she passing. Her smile is so infectious. Ọ na-adị mma mmadụ ime ebe ị were onye Igbo igosi ịma omenala ụlọ ụmụ nwaanyị ndị Igbo unu kwesịrị ka ịdị na-egosipụta na ọnụwo ndị Igbo dana bịa nye aka kwado ada ndị Igbo ya bụ na ị nwere ohere iso na ndị na-asọ ada ndị Igbo a na-asị gị maka na ọ bụ njirimara anyị eji Igbo mara gị ọrụ ihe maka ya mere onye ọbụla jisi ike hụ na omenala Igbo ala ha ọnwụ ọbịa anyị niile ga-adị Igbo ga-adị ndị be anyị ga-adị